Anambra State Dr. Nyakachukwu Ibezim ekwego nkwa na ọka nkụzi Chukwuma Soludo na-agbasi mbọ ike ịfụ maka ọdịmma nke ndị mmadụ ọkachasị ndị iju mmiri mebigoro ihe ha. Deputy Governor anyị kwupụtara nke ọgọ na-elekọta otu ọnọdụ si gbatakwuru na kansụl ọgbarụ na Anambra State nakwazi ebe edebere ndị na-enwerozi ebe akpụrụ ebe obi na Ọnịcha. Onye nta aka ebe Manel Okonkwo pụtara anyị akụkọ a. Ya bụ njem nleta bụ ka gọọmenti steeti a wee chọpụta otu ndị nọgasị n'ebe ahụ iji mmiri gbara si wee nọrọ ya nakwazi otu gọọmenti steeti a ga-eji wee nyere ha aka ịhụ na mkpa ha dị iche iche na ezutere ya. N'oge ya bụ njem nleta a chọpụtara na ọtụtụ ụlọ dị ebe ahụ ma ụlọ ụka, ụlọ akwụkwọ, ebe a na-azụgasị ahịa nakwazi ebe ndị mmadụ bi abụrụ nke iji mmiri ahụ gbachikọrọ, ebe ndị mmadụ jizi ụgbọ epepe wee na-aba na be ha dị iche iche. Ka ọ na-ekwu okwu n'oge ahụ, osote aka na-achị steeti a bụ Dọkịta Ibezim, onye kọwara ọchịchị ọkammụta Chukwuma Soludo dịka ọchịchị bụ ihe banyere ndị mmadụ nọ na steeti a n'obi oge ọbụla, kwe nkwa na gọọmenti steeti a ga-aga n'iru ịhụ na ezutere mkpa dị iche iche nke ndị nọ na ya bụ ogige ebe a na-enete ndị iji mmiri gbakpodoro na steeti a anya. N'oge a na-agba ya ajụjụ ọnụ, kọmishọna na-ahụ maka ahụike na steeti abụ Maazị Afamobidike kọwara na a na-agbasi mbọ ike ịhụ na ezutere mkpa ahụike ndị ahụ nọ n'ogige ebe ahụ ma kwe nkwa na ha ga-agbanyesi ike ime ka ọnọdụ ha kawanye mma n'ogige ahụ. N'okwu nke ya, onye ode akwụkwọ kpụtọrọkpụ nke Anambra State Emergency Management Agency SEMA bụ Chief Paul Odenigbo, ụlọ ọrụ ya ga-agbanyesi ike ịhụ na ihe niile gọọmenti steeti a wetara maka ndị ahụ nọ n'ogige ahụ bụ nke lu ha aka ma mekwezie ka ha na-enweta ihe ọbụla ha chọrọ. Ụfọdụ n'ime ndị nọ n'ogige ahụ ndị gụnyere Maazị Emmanuel Onwade, Oriakụ Christiana Ofili kenere nnọọ gọọmenti steeti a maka ịgbatara ha ọsọ enyemaka ya nakwazi ịzụ ha nyi kamgbe ha bịara n'ogige ahụ ma kpọkue gọọmenti steeti a ka o welitekwu aka n'ịhụ na nri nakwazi mkpa ha ndị ọzọ bụ ihe ezutere. Soludo nyere anyị nnukwu aka. Ya nwa zitere ụgbọ bịa nyara ndị be anyị kpokọta anyị ebe a. Mana ka anyị gbakotere ebe a na-enye anyị nri. Gọvanọ na-atụ anyị na ndị oche ma Kọmishọna for Health Kwancha, Local Government Chairman Felix Kwancha tinyere aka. Mmiri lụrụ na be anyị niile anyị afụrụ ebe anyị nọ ya ka anyị jiri bịa ebe a jee nọdụ ka ebe anyị chọrọ unu mere anyị kịta nri unu na-ebutela anyị nri ka anyị na-eli. Site n'ogige ebe a na-enete ndị mmiri wakporo dị na Ọnịcha, abụ m Emmanuel Okonkwo.